ọmụwa Messi Apostle Martin onye na-eje ebe ọ na-eme n'Orukwu ebe ọ bụla ọ na-eme ị ga-afụ m ebe ọ bụla ọ na-eme aga m eje ebe a ebe ọ bụla efu m ịma na ọ na-eme onwe ebe ọ na-eme mana efu m ọ dị eme maka na ọmụnwa na-ekwu ebe ọ na-eme maka ọmụnwa na-eje ebe ọ na-eme ka ebe ọ na-eme taa ọ na-eme na uru amada Oraukwu na nke onye na nke Chief Stephen Ogoo Mbajekwe kedu ihe na-emenụ ọ uru amada ụzọ ọ Oraukwu ụzọ ọ gbapụrụ Oraukwu mmiri a na-ekwu ka o tinye street light ebe niile hey a ga-akụrụ ka aka onye ka anyị bịa gosi obodo niile taa a bịa ka gosi ndị mmadụ ọrụma nwoke arụrụ n'obodo Oraukwu unu n'anya kịta anyị ga-aga njem megharị obodo niile ka unu fụgasị ọrụ ọmụ ya na-enweghị atụ ọ bụrụ ya ka ọ bụrụ Jos ka arụsiri ya ike ọrụ ga-last for many years anyị na-aga ugbu a ka anyị ga-enene soro anyị ka afụ ka anyị ga-esi wee gaa Igbo bụ Igbo mma mmanụ nke echi ya zelu nke a bụ Ogene Udu Akọ Mmiri Volume 1 anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Anyị na-asị gị nnọọ maka na anyị ma onye bụ Chairman of Oraukwu Village. Onye mbụ n'ụbọchị taa dịka isi mara onye anyị bụ Messi Apostle anyị na-aga Oraukwu niile ka anyị mara nke na-eme anyị wegide wepụta village gị uru amada wee fụ ihe na-emenụ anyị fụrụ ọmarịcha ụzọ anyị fụrụ mmiri agbụpụrụ agbụpụ anyị fụrụ ọkụ anyị sị onye na-arụ ihe a asị anyị nọ Stephenson asị chairman nwekwara idea biko ị mara idea na enwere ihe na-aga na village gị adịghị ekwu because na adị m aware before bido ịrụ ụzọ ọ gbara m gwasị ya ma ebe ọ chọrọ ụzọ gaa otego aka many years achọrọ ka ụzọ gaa ebe anwa over 20 years ụzọ ekweghị aga ebe anwa mana site na ntụziaka m and na mgbazi ọ chọrọ ka ụzọ gaa nkwuye nkwa na ya eme ka ụzọ gaa ebe anwa uche enyemaka village mere ka ụzọ gaa ebe anwa n'ụbọchị taa ịgafe ebe a niile ọ ya dịka asị na ụzọ gabụ ebe ahụ 100 years ago n'agbanyeghị size ụzọ ewepụtara ọ bụghị na agbakama mbọ anyị ma ọ na ego wepụtara ka o were wadị ụzọ ọ bụ site na amara Chineke ka o si wepụta ego o wepụtara anyị nwa bụ ndị ya eme ka anyị mee ka ihe dị mma bịanye aka ihe niile ahụ gaa ọfụma ụzọ gaa na size meghe expect trela chọọ ịgbakịta trela gaa tọnụ ọ bụ site na agbammbọ village a anyị nyere ya nkwado mbọsị izu ọ gbara nsị na ụzọ ya aga agọrọ m ya ọfọ kene ya si ya na abụgodo na arụbeghị ụzọ arụ mana site na nkwupụta o kwupụtara na ọ chọrọ ịrụ ụzọ a na ọ bụgo na ego ha adịghị na Chineke ya weta nya bụ ego site na ekpere mgbere Chineke wetara ego ejiri ụzọ ahụ ọ gaa taa ekwukwara m ya nkwasị ya na nkwado ọzọ ọ chọrọ ịrụ ọ bụgo na ego ahụ adịbeghị na okwu ha ya n'ọnụ na ego ahụ ya abịa and otu a ga-esikwu ka ọ dị maka na ọnụ mmadụ bụ ọnụ Chineke and anyị ka na-eme ya ruo taa daalụ
tụ anyị kele Chineke wee na-asị ka ndị ọzọ n'ụbọchị tata ọmụwa Messi apọstụl onye na-ejebe na-eme n'ọgwụ anyị na-agagharị obodo niile na-achọpụta ihe na-eme n'obodo na-akọrọ ụwa niile maka na ọ bụrụ na a sị na-enwe ndị nwe obodo ndị na-agba obodo mmiri nwee ndị nwezi mmiri a na-agba obodo ọnya bụ ihe anyị na-eme ọrụ ka anyị na-arụrụ ọrụ dịka o si wee dị kedu ihe a na-akpọ ebe a gwara ihe a na-akpọ ebe a bụ Oraukwu village. Ụzọ a bidoro bụ na Nwankwọ Umeji Junction ụzọ a bidoro wee gabasịa wee baa Amụ Eze Nwankwọ Obi Emenike ụzọ a gatara aka gabasịa other places. Nwankwọ Umeji bụ onye biri n'ụlọ a wee na mmụọ nwa ya nwoke wee rụzie wee bụrụ na ọfụ Nwankwọ Umeji Junction Nwankwọ Umeji Junction ọhịa ga-akpọ ebe a mpa Ogwuagụ Ogwuagụ si wee pụ wejesie ruo ebe Chineke nyere ka ọ nọrọ so na eji junction a wee na-echeta in memory of late Nwankwọ Umeji ọ nnukwu mmadụ ka ọ bụ onye echichi ka ọ bụ o jetere aka biko tụkwasị obi n'ebe Chukwu nọ maka na o nwere ife na-aga n'elu ụwa nke ahụ Chukwu na-amasị ka anyị na-echeta Chukwu n'ife ọbụla anyị na-eme n'ụwa anyị bube Chukwu ụzọ maka na Jizọs bụ onye ndu anyị nọ na T-Junction ebe a bụ be late chief Mbajekwe bụ mpa Stephenson ịnezi anya n'ụzọ a ịfụ na kemgbe November last year November 2020 ka a rụsịrị ụzọ a moto na-agba ya mmadụ na-aga ya mmiri na-aga ya mosaịkụl na-aga ya mana ị na-anya n'ụzọ a ịfụ na ọ dị ka ụzọ a rụchara ụnyaahụ enwere ihe gosiri na alụtara ya ụzọ ya dị ezigbote mma gota ya siri ezigbote ike mmiri na-aga na ya ọfụma yes ọbịa bụ ihe a chọrọ egosipụta ọrụ obodo ịnekwa anya ịfụ na ọ rụsịrị tinye nke a na-akpọ street light n'ebe dị iche iche ka ndị mmadụ nwee ike ị na-afụ ụzọ n'abalị wee na-apọ ọkụ ya were ọkụ na-apọwụ ya kwa abalị ọbụla ọ bụrụ obere ife ụzọ a gara nke ọnwa mara mma so anyị na-ekene nwanne anyị nwoke bụ onye rụrụ anyị ụzọ wee na-asị ka Chineke gọzie ya ka ndị ọzọ nwerukwa etu o si mee wee na-emekwa Afambucha is one secretary Oraukwu village.
Ilezi ifu na kemgbe November 2020 na etesiri ụzọ a ọ bụrụ ọdịzie ka alaeze n'igwe ka sitere n'aka nwanne ya nwoke bụ Stephenson ka ihe nwere ikwu na ya. Ife dị mmadụ mma so na anyị na-ekele Chukwu n'isi maka na ọ dịrị izi na o wepụtara ụdị ego dị etu ọ wesị ka dozie vileji ka ọ dị mma ọ gbadịka Chukwu gọzie onye jisie ike ebe ọzọ aka ya arụ ka dịkwa Chineke mekwa ya ka n'obi otu ikwu ebe ọzọ ka o wee na eje nne afụnụ ka nne nido anyị kpara ya ọrụ ukwu adịkwuo mma anyị gbapụ obere eso ntụrụ ebe a nweta mmiri ọ gbapụ onye na-ekesara ndị mmadụ ụfọdụ ebe a ụfọdụ na mgbago ebe ụfọdụ na mgbago Amaeze onye ruru amada nyekwu Amaeze a na-ere ya bụ mmiri ele erekwere onye pụta okuru mmiri ọbịa na-agba stedi onye tiri ọkụ nye tiri sola ọkụ adịkịta na-enwe ebe a ọbanye ọbụla efe ya ebe a na ndị na-adịghị ehihie mana anyị na-ayọ ha ṅomiri Stephenson alis agbago ọta afọ ka ọta dị be anyị nwere karịbas ga-edozi be anyị ọdụkwetu nne dị so anyị na-ayọ gbakarịa nne niri ma alọ so be anyị nọ pozishọn imekwa be anyị ka ọ dịkwa etu ebe obodo ndị anyị kpọrọ afa dị anyị na-ayọ Chineke ya metụ ndị nnukwu mmadụ nọba anyị aka ka ha ti ụzọ anyị n'ọrụ ọ gbadakwuo dị saịdị kịta agbada obere ya afụkwa ụzọ ruo amala taa kwere wee gbada dị saịdị so development ya ka a na-ekwu okwu ya ugbu a ọ na-agbadikwu nke ya gbuago umechi na-ekenye maka na ọ dịrị izi nwa ji mma gbuago ugbuago gburugburu okwute esi wọd wide oil and gas nwa na-emesi ife ike na uru amada na-emekwu ka udo dị na-etikwu ego na development everything a na-eme onye ekene igwe chinyere eze onye ọ ga-adịrị m igwe eze oyibo onye nọ n'elu na na-aga ọ riri uru ha nkọ na-asị n'ọrụ ukwu wee na-eme ka udo chia na-etikwu mkpụkpọ aga n'iru n'obodo ka obodo mepee chawapụ Mercy Apostle onye ọ ga-adịrị mma na-eme ka ada afọ ife na-eme n'ikuku onye isi ọka nga ka ịwụ jisie ike Chineke gbaa gị ume ya jisie ike n'ọrụ Chineke goziwe nye kore mee ka mmiri adị ebe a Stephenson mgbakere enyi His Lordship, Lord Mayor, Bishop Mayor Dr. Mike Uchenna Chukwudum dị mụbana Oraukwu ebe a ka mbụ anyị na-aga were n'ime ihe na-eme n'Oraukwu n'ụbọchị taata wepụta n'ụzọ ahụrụ mmiri agbapụrụ Original Stephenson ma electric light etinyere satellite nke sola nwere m na-efugo ihe asisi akpụkpa m ya ụdị nkuni Stephenson asịzi ekuni o ụbọchị m na-agafe na enwekwa n'ofu ọmarịcha ezigbo mmadụ nọ cool na-anya n'ọrụ kịta okunye na-akpa obodo aka akpa m ụzọ ọrụ mbọsị a si ebe a pụta ebe a si etu apụta ebe a na-asị ọ gị na-emezi asịna Stephenson ikuni nọ na-edozi obodo ma mmiri ọ gbapụ ma ọkụ etinyere ma ọ sị ya ma ọ sị ya so na-ekperi ekpere nsị ka Chineke dowe n'ụdị ndị a ndụ ka ha mezuo ebumnobi fa maka fọm nke o mere gosi na Chineke koba ya okobakwa issues omekapụ eme ndị mmadụ na-enwe aṅụrị ọkwa ndị mmadụ na-abịa ekuru mmiri ebe a abịakwa nzọụkwụ ebe a bịa gọzie mmiri a onye nwa ya ọṅụta ndụ mmiri anyị na-ene anya eso ngọzi ya onye nwa ya ọṅụta ndụ so ekenekwa ndị Stephenson si ya God bless you Stephenson and Chineke na-atụgharị ha na akpa ha na-eburu na-ada alọ ebe ọmụmụ ya ka ebe ahụ ebuteta ife wee dozie obodo na-adị mma na nnukwu obodo anyị dị o nwere ndị si esi bịa wee sị na Oraukwu unu nke a nsị a na-ọkwara ndị Chineke meriri enu obodo dị iche iche na-etu anyị afa so Chineke dowe dị ndị ahụ ndụ
especially Stephenson na ebumnobi obi Chineke dobe ya ndụ. I bless him in the name of Jesus. Amen. Igwe ọgaranya, igwe m na-akpịa my king, na-akpịa eze oyibo. O Chineke chiri ya igwe, eje ngọziri ya throne, si anya chiba Oraukwu, ihe dịrị ya na mma, udo dịrị ya, ka throne ya eburu peace. Chineke nọnyere ya, sori ya wee dozie obodo anyị a. Nenu mbọsị ya mkpọrọ, esi na briji anyị atarikwana. Ọsị bishọ na-etozie, mbọsịkwa mbọsị ọbụla na-awụ ya okwute. Mkpọkụ ya sị na mfụkwa ihe ọ na-eme na ụwa gị okwu na ọ dị good ma ọ sị mee ka ọ dị beta. Ote ndịkwa m reply ya m sị na eme ka ọ dị beta. What a king, what a leader. Na obodo kpọọ ya, mmadụ kpọọ ya, responda and enough responses here that are not effective. So God bless our king, God keep him alive, God give him peace and good men to be reigning with him. Amen. In the name of Jesus. Amen. Ọkwa ụmụsị nsị ndị ọba ha kụnye na ịbịa n'ụba n'anyị enwekwana mgbomgbo nọsi ebe a ekwesịghị ikpochi rụọ ya ofu afịa rụọ ya ofu ife anya dịka ndị Nnewi ọ bụrụ na ya ejikọ aka ọnụ ka m pụtara na Spanda market full line buildings asị na ndị nwere n'ụlọ ndị Igbo wee sị na mmeli bụ ndị Oraukwu fagwenata ụlọ etu aba na-esisi wee mee egwenatafu ụlọ ndozi obodo ya dị ya ka siti dị ya ka obodo ndị ọzọ mepee so ndị nwere ego nataba ụlọ fatik ahụ ma esokwa n'isi ndị Anambra elders anyị na-asị na akụruru na amaka anyị jechi obodo dị iche iche anyị jekwume ibe etomiwu ma chikasin ma dozifa ndị ebu atari ndọstrị n'obodo were ndọstrị dozie obodo ticha ndị mmadụ n'ọrụ ndị mmadụ na-arụ ọrụ so ndị be anyị nwere ego si etu anata ya aba anyị ticha ihe bụ n'ofu akụkụ ịghọtago ka ụmụazị nwee aka ọrụ maka ha nwee aka ọrụ ha na-eche izu ori fa na-eche ije na-eme ajụ ifegasị ma ọ na-esi ahịhịa na-esi apọsụl agwagara na-atụrụ anyị because a na-enweta report steady ejizi m esi ntụrụnyu na-amazi mmadụ n'Ораukwu onye amarọ ma onye kunigonu ma ndị na-ezo ezo ị na-report chafa so I pray that the Lord will be covering your camera with the blood of Jesus ọ ghara ịdị na-emebi ma ọ bụ ịmanye eluzi ma ọ na-ejezu ma ọ na-amacha ife ụfọdụ and na-enwe inspiration ihe report mmadụ report well na befitting na-enwe ihe a na-akpọ social etiquette onye ejere ozi sikwu ụgwọ dị na Baịbụl onye rụọ ọrụ si kwụọ ya ụgwọ si nye ewe ji si ruru ya ịghọtago si ejine mmadụ ụgwọ no man anything but love so ọ bụrụ si ịkwụ ụgwọ naghị na-emeta gị mma dozizie gị ka ị wee na-ejezu obodo maka ụmụ ụdị news anyị kwesịrị ka anyị na-enweta ọmahụ sọsọ events na-enye anyị formal news na-enye anyị news different news breaking news and ọmahụ so obodo anyị ị na-akọva ide mmiri kọwakwa Anambra State o nwere eme na ikwu maka n'Igbo God be with you. See water from the Oraukwu by Stephenson. What's your name? Mohammed. What's your work here? Now they control the water now. Now they control the water. How much do they pay to buy the water? Free. Free. Every year free. Who give the water for Oraukwu people? Stephenson. Okay. But for Miria. Stephenson. Can you now ị na-ekwu mmiri a na-ekue kemgbe iji ọrụ ekue ọ na-abalị uru na be unu ngwa kọrọ Stephenson n'aka yes amen ụkarị aka ọzọ anyị na-echeta Chukwu n'ife ọbụla anyị na-eme n'ụwa anyị bube Chukwu ụzọ maka na Jizọs bụ onye ndu
n'oge iwere obi tụkwasị n'ebe Jizọs nọ. Abọ mmisi emenye. Onye ebe Amụrụ ọdịzi. ejiri ejiri na Dị m ebe na mana anyị dị na nkwere. kedu ihe ị gara ime? Yoga m ekuru mmiri agbafuru anyị. Onye gbapụrụ ya m? Dịkwa na Stephenson. Yes. Kedu ka esi eku mmiri a? Ego na-eku m na-akwụ were okie. Ha ekukwa mmiri, ha akwụkwọ ụgwọ. Ha na-agba 24 hours. Otu ehi n'abalị. As far as na ọkụ dị, ha na-agba. Ha eme mkpọchi. Amasị ka Ngozi dịrị ya. Ebe o si eweta ego wee lụọ ya bụ ihe. Ego ahịa ka ya na-akpa. Ogologo ndụ na-arụ isi ike. O so gbafuru anyị mmiri. Daalụ, ọ ga-adịrị gị mma. Ogoochukwu Ogbuelu. Onye ebe Nkwere ebe na-eji Oraukwu. Ngozie Stephenson. Ihe ka mmiri ahụ si agba? Ọ na-agba from 6 a.m. in the morning to 10 a.m. in the morning. And then start again 3, as you can see, it's almost few minutes after 3. Mmiri agbago till 7 o'clock in the evening. So, all the punctual. Kamgbe mmiri a na-agba nwere uru ọ bara ndị bi ebe a unu nwa? Of course, 100%. I didn't ekwu na because now without mmiri a na onye ọbụla atakọ makoro amako. Mmiri adịghị ka ehihie anyị na-ejekwu ma very far other places echu mmiri, but for now ọ dị gị so nwee na-complain mmiri here now. Asị m Chukwu gọzibe Stephenson, Chukwu gọzie ezinụlọ ya, gọzibe ndị bi niile, gọzibe ihe ọbụla ọ na-eme na Jizọs. Ọ ga-adịkwara ngụ mma. Barrister Dr. Emeka Onwuor, Igbochinyere Second of Oraukwu. Anyị nọ n'isi ọkanga. Ịma na mgbe a tụrụ alụ anụnwa ezigbo ife gbara mma. Ife o ji tụkarị n'anya bụ na ụzọ adịbụrụ ebe afọ. Ụzọ ukwu dị ya. Mana nwanne anyị nwoke a bụ Akụnna Stephenson. Ana m akpọ ya Pathfinder. Ebe ụzọ ụkwụ gara o jizi wee zie mere ụzọ moto wee wasa ya. Anyị na-enye ekele nnukwu. Ịmago na anyị tụnsu wee gwa anyị na ụzọ a bụ ụzọ ụkwụ. So mgbe anyị na-achọ ka emee ya ka ọ bụrụ ụzọ moto, ka moto na-awụwa ike na-achị ya, o siri ike maka na ndị mmadụ egbusigo fence all through the road. So wee bụ na ya akwazi fence niile a wee nwee ike expand ya. Mana ife nyeziri nnukwu obi isi ike iji wee mee ya bụ ihe bụ na Stephenson si na fence onye ọbụla akwa na ya ga-edozikwa ya etu dị mma mee ya karịa etu ọ dị bụ mbụ. So wee bute blọkụ wee dokwasị fence niile akwa ọ ka o ji buji ike anyị wee nwee ike ịkwasị fence ndị mmadụ. Ụzọ arụsị ya nwee drains on both sides. We expect to get at least 15-20 years on those roads. Also, Srike, or the engineer who will have onye we have kind of Julius Becker for Morgan afford them. Engineer afford Morgan, MP, construction company. Yes. I will no Julius Becker. Yes. And don't get blue, carry Julius Becker. Amen. Street light and on a main light na chu ori. So since o ji tisi ọkụ a akụkụ ama eze uru amada ori wee na gbapụzie mmiri decentralize the water. Nke abụrụ nke ihe ejegoro ebe ihe eje kuru mmiri n'ihi anụ na village na nkwere nọ na uru amada nọ na ama eze isi na be pụta ikuru mmiri na pọmpụ ebe akwabeghị. Anyị na-anya fụ na ị na-eji ibe na-abụ kịta ifu in a community secondary school I went now Ibenab. If you go Uzas were chapel, or government of Anambra State, government of Anambra State, Nabokwa Imbona, Uzo the Hana from Kwo to Nimo, or your Hawana, Nafu even there. So I can will be a no, go see Chitai, or next time I got. So I could only not Chitia. I got labor is entitled to his wages. I hear here. Bonariana is so well welcome. That's so I asked the 2 years ago. I hear him by an hour.
Thank you, Igwe. Thank you so much. God bless you. It's the duty of the government, of the federal government, and the elected senators, legislators, to provide basic amenities to people. But you have seen that in Nigeria, an individual will be lawyer. I believe that no mmiri ata ikulu uzo. Anyị na-ekene na-asị Chineke bi n'igwe gozie mmaji kwuru mmaji. Amen. Anyị bụ ndị nkwere gaburu mgbe gara aga wee bịa kenee ya. Anyị duga obi anyị bụ George Okoro obi omenife na some stakeholders anyị wee bịa kenee Chief Stephenson Mbajekwe akụnna ya maka ọmalịcha ife a o wetara na mmiri o wetara na nkwara ka anyị kenesiri ya obi dị ya mma ọ nabatara anyị nke ọma n'afọ nkwere ana masị Chineke bi n'igwe gozibi ihe mmaji kwuru mmaji. Amen. Maka na ihe ọ na-eme ọ dị ọna mma. Amen. N'ikpeazụ ejikwa m ohere a wee na-ekene nnukwute ọga m bụ High Chief Charles Odunukwe Chadon nke mmiri na-ebu ogwe ijele Oraukwu amalụ ya ọbịa ma na unu n'anya ụzọ a this first avenue from Ogoo Junction wee gbadara bụ nyanwa attract the road nyanwa wetara ya ọ dịrị ofele na-asị ndị Oraukwu unu soro m kene bịa unu nekwa anya m ga-afụ solar light ya ebe from federal government ọ site n'aka m ka Obinna Chidoka ji wee wetie na nkwere Oraukwu maka na adị na mma m ya na abọdị ka o ji wee nye m ya wee na-asị Chineke bi n'igwe ya gozikwazi Obinna Chidoka onye ọzọ ga-emekwara anyị dịka m na ya si wee kwu a ga-emekwu mọ wee na-asị ndị Oraukwu kelere m Charles Odunukwe maka na ọ dịrị ofere but I'm living successful today bụ Charles Odunukwe amara ya ụbịa ma na Messi Apostle daalụ dị nne. Thank you so much. Ọ kụzi na okwu my chairman okwu wee na-ekenekwazi Chief akụnna ya bụ Chief Stephenson Mbajekwe n'ihe ọma o mere nkwere so obi dị anyị ụtọ n'ezie na nsi be mpụta ndị agbara mmiri ọ bụrụzi mgbe nna m bịa nwere ujere ka jee na-ata afọ na-eje achọgharị mmiri efugie so obi dị anyị ụtọ rinne I dị very happy wee na-asị more kudos to his elbows otu a o nwere ụdị mmasị imere Oraukwu ụdị ihe dị etu a Chineke dobie ndụ ọ yi na-eje eje na-abata abata ihe ọjọọ ama akpụ ya eru sọ ihe ọma ga na-akpụ ya eru ma ọsọ ya aga n'ụzọ agụ ama agụ ya ụzọ rụọrọ anyị ụzọ akpọta ndị bịara n'ụzọ anụwa so ọ ihe obi aṅụrị ka ọ dị so n'afọ ndị nkwere ka njikwa wee na-akwadokwa ihe chairman okwu wee na-ekenekwa Chief akụnna ya na ijere Oraukwu bụ Chadon oke mmiri na-ekenefe ha n'ife ọma family anyị so I do very very happy. Thank you very much. Anyị na-anụgo ka o si gaa na-anụgo n'ọnụrịbụ Chukwunonso Ezepuo dike na nkwere Oraukwu nkwere ukwu ọra na-anụgo onye ukwu onu onye ma echi ike nụara eze onye nọchitere anya ndị mmadụ Ogbuefi o gosi na-anụgo nkwere niile anyị na-asụ unu daalụ na-eto dike na nke o mere eme omekwa ọzọ ijere nwanne m nwoke kpọtara ndị rụrụ ụzọ a ọ ga-akpọtakwa ndị ya arịa wee were mgbada ise maka na ọ na-emebu eme o mere n'ibe na-abụ mee na nkwa ọ ka ya emekwa ọzọ anyị na-agwa ndị Oraukwu ndị ọzọ ka ha ṅụmie nzọụkwụ ndị a maka na aka weta aka weta omegịnị oju tụ anyị na-ekele gị n'ọrụ ị na-arụ na nkwere maka na ọ bụrụ na ị bụghị ezigbo chairman service na anya weta mmiri a o gosiri na ị na-arụ ọrụ ọfụma maka na mmadụ na-arụ ọrụ ọfụma a na-etue so onye nwe iweta mmiri a eweta solar light wetere na gote ụzọ a gosiri na ndị Oraukwu
mmadụ adịghị eje ebe nwere nsogbu ebe udo dị ka a na-eje so jisi ike n'ọrụ gị so anyị na-ekele osu na ọ ga-adịrị unu mma ọmụnwa Messi Apostle onye na-eje ebe ọ na-eme n'Orukwu ọ na-emeta ala nkwa ya na ya ji bịa chi a daalụ ọ dịghị izi inyu ahụ abịadịghị izi inyu isi ahụ ana m ekene Stephenson onye wepụtara ọkpụrụkpụ ego were ụzọ dị otu a ekwu na mbọsị izu ọ gwara na ya na-arụ ụzọ a ka m nyere ya ekene wee gwa ya na ọ rụbeghị ụzọ arụ mana Chineke ya weta ego ejiri ụzọ a bifo wee bịa na mmezu ekene na-enye ya bụ na ebe ọ rụrụ ụzọ a ekwuru na ekpere mkpere bifo ọrụ ụzọ a bụ na ọ rụsịa ya na Chineke ya multiply ya 100 folds and Chineke emego ya nke onwe ihe nyọrọ Chineke ọ naghị eme nwe na-ekwukwa ụbọchị taa na ka ọ rụsịrị nke a na nkwara ndị ọzọ kpatara ego karịa ya n'Oru Amada ga-eneri ya anya wee mee ka o si mee anyị na-ekele Chineke n'isi ya ezochara gbachaa unu fugo ka anyị si gaa anyị si Oru Amada wee banye Amaeze si Amaeze banye Nkwere iji wee fụ na anyị setachara ihe niile nwoke arụ n'obodo anyị bụ Oraukwu mmiri ọ gbapụrụ a na-ekwu nke ahụ ọ bụ street light o tiri ebe niile a na-ekwu nke ahụ ọ bụ ụzọ ọrụ ụzọ a na-akpọ 3 Channel Road o si Amaeze wee bata Oru Amada sikwe St. Thomas na-azụgbe Akpaka Emeka Mbegwu wee sie wepụta n'ihu be nna ya wee sie wepụta Nkwọ Oraukwu na Major Road nke si Mkpọta wee jebe Ogidi anyị na-asị ka Chineke gozie nwa uru a maka ọrụ ọma ọrụ na be anyị ọ bụrụ onye ọkacha nwa ego ọ bụrụ na ego na awụfu awụfu mana ọ fụrụ mkpa ọ dị na a ga-edozi obodo o wee na-arụ ọrụ idozi obodo anyị kelere ya kene ndị nyere ya aka wee rụọ ọrụ anyị kenyere the construction company rụrụ ọrụ a injinia Morgan Ofọdụ na ndị ọrụ ya ile anyị fụ na ọrụ ha dị mma ya rụrụ ọ bụrụ ọkwa ngara wọk na nkịta ọrụ ga-anọ many years ya bụ anyị kelere injinia Morgan Ofọdụ MV Construction Company Limited nke osu na ọrụ ha dị n'Abuja ya bụ anyị na-asị ndị Oraukwu ndị ọzọ na enu nwoke anya ka usoro wee rụọ a ga-ede afọ unu na gold anyị na-asị ka Chineke chekwaa gị akụnụba niile etufuru wee nwere ndị a Chineke ga-akwụghachi gị mmaji mmaji aka m bụkwa Messi Apostle Martin onye na-eje ebe ọ na-eme n'Oraukwu gbaa anyị n'igwe 08063941082 mgbe ọ bụla ị na-eme ihe ma ọ bụ na ị chọrọ ka anyị mere gị dọkụmentrị ị na-agba akwụkwọ ị na-eme akwamozu ị na-echi ọzọ ihe ọ bụla ị na-eme anyị ga-abịa enwere ịchọ igosipụta ndị Oraukwu ọ bụ ngwa ahịa ị na-ere ka ị chọrọ ka ndị Oraukwu mara anyị ga-eso gosipụta ya gwa ndị ụwa ka ha mara ihe na-azụ anyị ga-egosi ya na mba niile site na YouTube anyị Messi Apostle Martin Nolly anyị ga-eroje na Instagram anyị Oraukwu Giant Striker anyị na-asị wetara anyị aka ọrụ gị ka anyị gwa ndị Oraukwu wetara anyị biznes ka anyị gwa ndị Oraukwu kpọọ anyị mere ihe ị na-eme ka anyị mere ka ọ daa ụda daalụ na ọ ga-adịrị unu mma